Ndeewono ndị be anyị, ekene m unu, daalụnụ. Taa abịa m ngwa unu okwu ga-aba uru maka ahụike. Unu gee ntị n'okwu a mma agwa unu. Okwu a ga-eweta ego, okwu a ga-eweta agamniru, okwu a ga-agwọ ọya, okwu a ga-eme ka emene. Ọ bụ ebuli ya ndị be anyị, kedu ihe m na-ekwu? Ọ bụ maka ịlarụ ụlọ ọfụma. Ọtụtụ n'ime anyị adịghị alarụzi ụlọ. Ya bụ anyị wee na-afụ ọya dị iche iche. Ịma na asịrị na onye arụ dị bụ ọganyala, onye arụ dị nwere ego. Kedu ihe na-akpatacha ụmụ ya? Anyị wee nyopuo ndị ọkachamalụ, ya bụ ndị na-agwọ ọya, ndị dibịa ọkachamalụ ma ndị gụwalụ ụbụrụ, wee nyopụta wee sị na ihe kpatazila ọtụtụ ọya dịka diabetes, dịka lack of concentration, dịka ịmago ọya mba na umeju, dịka ịmago ọtụtụ ihe ma ike ọgwụgwụ ma isi ọwụwa ma gara n'iru na ọtụtụ ihe bụ ndị be anyị adịghị alarụzi ụla nke ọma. Ọ sị na ụla nwere ihe ọ na-enye dịka vitamin K, na mgbe ị na-alarụ ụla ọ na-agwọ gị ọya, na ụla na-agwọ ọya, na o nwere ịlarụ ụlọ ọfụma ụmụ ọya ga na-aya gị, ụla ga-agwọ gị ya. Kedu ihe ọ bụ? Asị akwa gị ka ịlalụba ụla mgbe niile bụziala onye na-alarụ ụla, ya bụ onye ngana. Mba, ọ bụrụ ya asị gị na-ekwu gị na-eme. Asị ije kosia mekọcha ihe, ịbata gị nwee ezumike, ya bụ ụla na o nwere ihe ọ na-eme. Asịkwazi ndị ọkachamara ma research ma foundings, ọ sịrị na ịlarụ ụlọ ọfụma ọya gị ga-ana, o nwere ọya ụla ga-ana. A sị na ma ọbara mgbanye elu ma ọtụtụ ọya dị iche iche ma stroke bụ na anyị ada alarụ ụlọ ọfụma. Na ihe ị ga-eme ma ịchọọ ịlarụ ụla, ije nyụọ nwamili, nyụọ nsị, ịba ịkaba alụlalụ ụla ka ụmụaka, ichekesi na onwe gị ịdịna na-eche ihe ma ị na-alarụ ụla, larụ ụla ka ụmụaka. Ihe a gbasatụrụ okenye, gbasatụ ụmụaka. Ọ bụ ndị nnekwu nwa n'aka na-abụ ebinye, a na-enete nwa ebinye. O nwee ihe ọ na-ewepụtafa n'arụ, eji asịfa ụfọdụ abịa ọmụgwọ asịfa larụ ụla. Ndị be anyị wele na ihe anụmie nya ọfụma, maka na mgbe njipụta na-ekwu ya, afụgo m ọtụtụ ihe nji wee pụtasị ka m kwuo ihe a. Ọtụtụ ụmụ ya, ọtụtụ amarụ ya, ka e weli enyere ndị be anyị aka. Unu kesa enye maka ọtụtụ amarụ ya, mana ọtụtụ makwu ya. Ndị ọtụtụ makwu ya na-abụ anọkata mee ka echezo, ya bụ eme ka echezo echetekwa. Iwere afụ gị ndị be anyị, onwe ihe a ga-emeche ekweche amem ekwucheche asị wụọ, asị ya, asị ka ole, asị ise, ekwucheche enye echili ya wụfuo. Ụfọdụ na-eme ya nwa mgbe nta akwụsịkwa, mana melie gaba nwanne m ma ịchọọ ka ị last ya, ka ị ghara asịkwu na ị na-enwekwa oke nchezo ihe. Ọ bụ ihe alalụgo ụlọ ọfụma na-eme, maka ịlalụ ụla ụbụrụ gị o nwere homonu na-aga wee gagharịa na homonu gị wee mechichiche enye, o wee rikọvacha ihe niile. Ya bụ ọ dịka kọmputa shut down, so emechiche o rikọvacha ihe niile ikwesịrị ịma, rikọvacha ihe niile ikwesịrị ime. Ya bụ ịnọlụ gidigba, ịnọlụ chinchin. A sịrị na onye arụ ike dị na ọ karịrị ego, onye arụ ike dị ọ karịrị ihe niile, maka arụ dị gị ịma na ị ga-emenwu ihe niile. Onye ọbụla dị sound ga-emenwu ọtụtụ ihe, mana ime ọya daa gị nwanne m, arụ onwunwe a ị ga-agbagharị ngwa ebe niile bụrụ ego na-ebunye ndị dibịa ọkachamalụ, dibịa ndị na-agwọ ọya. Nwanne m, arụ ike karịrị ego. Ya bụ sofi ihe ị ga-eme ka ị wee nyere onwe gị aka. M na-atụpụta gị na mbọsị nke taa bụ ndị research ma dibịa oyibo ma ndị ukwu na nke nta ekwugosi gị kaba arụ na-alarụ ụla ihe lụrụ awa asatọ. Ọ bụrụ na ị lalụchara ya na-ebi ihe, ị na-ebe ndụ gị nkenke, mana ị mara iji aka gị na-egwu okokolo a na ini gị, mana ị mara taa ị maara imezini ọzọ welie enye kesie na ndị niile ka faghọta. Ya bụ ịlarụ ụlọ ọfụma, ị ga-ama na ka isi ga-eme ka ị wee nweta ihe na gaskia shedulụọ ụbọchị gị. Si nnata ụmụ m na-agbasa ọkwụ ya 3:30 bifo na ute ọ na-akụfe ọkwụ ya, iwele m irapụtafe egwuli egwu 5 kwuo inye nri, inyekwe nri na nri abalị. Yes, 5 kwuo inye nri abalị. Ọ dịpendị ka o si dịrị gị skedulụọ ihe gị mgbe ahụ. Ya bụ
7 na-akụ fa bido lụba assignment fa bido lụcha ma fa enwe mụ na fa enwere ụmụaka kwesịrị ịlụ assignment ma gị nwa kwesịrị itinye anya n'akwụkwọ. 7 kwuo unu mebie, 6 kwuo unu bido nya gụba akwụkwọ, 7 kwuo unu kwadobe ụla, 8 nya 8:30 unu anabago. Ifugo na ị ga-alalụta ụlọ ọfụma, maọbụ 9 kwuo ọ bụrụ na ị bụ onye na-ekunye n'oge eme ihe ada anya, maọbụ na ị na-agụ akwụkwọ, maọbụ na ị bụ onye nkụzi, o nwere ihe ị na-ama akịma ịchọọ ebe dị cool ị ga-eme, ị na-ekunyibe n'ime abalị. Ifugo ịma na ị ga-alalụ ụla, ọ bụrụ na ị na-ekunye ebe 4 ịlalụ 8, ọ bụrụ na ị na-ekunye ebe 5 ịma na ị ga-alalụ ebe 9. nya ị ga-akakuleti ya ifu na o zuru 8 hours ahụ, and ị gaba ịlalụ ụlọ ahụ ịnyụọ nwamili. ọ bụrụ nke ịnọkata ị na-ekunyi ije na-anyụ nwamili, ị na-ekunyi ije na-anyụ nwamili, ị na-eji stọọbụ onwe gị ụlọ ahụ na-interrupt ụla gị. ifulia nya bụ iji stọọbụ mmadụ na-alalụ ụla, ọ bụkwa nnukwute ihe dị njọ ka imele onye ahụ. ya bụ ụmụnne, ịdị stọọbụ n'onwe gị ụla iji ebe ka ịlalụ ụla, nyụọ nwamili, nyụọ nsị, kpuo ogodu, lalụkwa ụmụaka. nya emechizi ị na-etete ifu onwe gị ka ịnọgide gba, ifu onwe gị ka ịnọchie, ifu onwe gị ka anya ghọọ gị anya nkwụ. nya bụ ị ga-amakwa na ịgbasi gị ike, ị ga-amakwa na ọya gị anago. ọtụtụ ọya ime enye ọ bụrụ na ị na-emegbu ị nara alalụ ụla, gbakọ mgbe iji alalụ ụla, ide emebi ọfụma, ibido taa mebi ọfụma, ifu na ọ ga-abalị gị, na ọ ga-agazili gị, na ọ ga-erestọkwa ihe niile imelu onwe gị wepụta onwe gị brain. ihe afụkwa na ọ ga-erestọkwa ya strength. ihe afụkwa ma diabetes gị, ma kedu ma stroke gị, ma ịnwago ma ọ na-emekwa ma heart disease, ma liver, ma kidney. ụmụ ihe a na-afụcha na-ebughelicha ndị be anyị mpụta ọ na-ewute m. so a sị ịmalị nke ịma iji ga-enyere nwanne gị aka, iweli enyere nwanne gị aka. ifugi o nwere alụ ị ga-akpalị mmadụ, nwanne m ibunyegokwu ya ego, o nwere kọnekshọn ị ga-akọne ibunyegokwu ya ego, ibunye gị pọwa, ibunye gị ya ike. ọ bụrụ ọsọ ma iwere ego na-enye mmadụ, ọ bụ mwute na obi nwanne ka m jipụta si ka m tụrapụkwala unu ụmụ ihe nka ka unu wee nwee ike ghọtakwu ya, ka unu mebekwu ya, tinye ya n'ọrụ. unu eneglect kwenye, unu enepụkwe n'anya ebe ụla dị. unu asịkwana ọkọmọn ihe a kọmọnaizi anya ihe dị kọmọn, little things. ọ bụrụ na imenwurie ihe akwa emenwu the greater one. ngwa kesaa anya nye na anyị akara ịfụnanya iji gosi na Igbo fụrụ onwe fa n'anya. ka emesịa ndewo na ụmụ nwanne ya gazie, ya dịla unu mma ise.